Ndeewonu ndị be anyị daalụ. Nwanne anyị nwaanyị abịa wee kọsalụ m nkọsa wee sị m biko m solie yọba di ka di ya nabatakwa ya ọzọ. Ayọọ m di ekwere. Di si na ọ gbapụrụ n'ụlọ ka ọ kpọtachara ya ka Fabia gụọ akwụkwọ wee kpọrọ ụmụaka na-abụ wee gbapụ agwara ya wee gbapụ. So ọ na-akpọ foonu ekwere ring o mekete ring ya ọ na-ayọ ya anya na toju. So n'ọnya ka ọ chọọ ka ọ taa anya afụfụ. Ndị be anyị biko na ụchaa na ntị ka unu nụrụ akụkọ ọfụma ka unu tinye ọnụ ka unu kwuo ọnya kpọbatakwa ya ka ọnya akpọbatana ya. So dịka akụkọ a si wee kwuo ọ bụ nwanne anyị nwaanyị bụ ụzọ bịa yọọ m sị m biko m yọọla ya di na nekwe wee jụbụ ya ajụjụ. O wee sị m na di ya na-emegbu ya na di ya abịacha na onwere ọlụ. So ọ na-asị ya bido ọlụ ụmụaka na-abụ ekwere ka o bido ọlụ. So di ya na-eji akwụkwọ na-alụkwa ọlụ. So emechezie ya na onwe chọbụ ijekwa ọlụ. Ọ bụ maka ụmụaka na-abụ ekwere eji ọlụ. Ịma na obodo oyibo enwere nne enwere nna enwere maid. Gị nwa ga-alụ maid gị na di gị bụrụ nne bụrụ nna gbakọ aka ọnụ mee ihe. So ụmụaka ekwere ka ọ gaa ọlụ. Di ya bịa na-ewesi ya ọkwa ọ gwara ya anya rapụ ụmụaka n'ụlọ ka fa gaa họzụlụta ka ha jee kpọta ụmụaka. Omeli ụmụ wee na-abịa kpọrọ ụmụ ya na-abịa. Kịta di ya na-ewesezi iwe wee na-apọnishi. Ọ nara eweta ego nri, ọ nara eweta akụ, ọ nara eweta ụkwa nya na-abalị ya sọ mba nya na-apọnishi nnọọ. Nya nwa na-eje ọrụ nya bụ di ya na-eje ọrụ eje akwụkwọ o wetacha ego anara amụ ebe ego ya dị. So ọ na-emeketa ya o wee sị na ọ bụrụ ihe ọ ga-afụ maka nya nwa bụ onye na-ebitu ego aka mgbe ọ nọ n'ụlọ. O wee gbapụ wee gbanaa na nke oyi nwaanyị wee si anya gbapụta na ọ yara anụ ụdị di ahụ nya bịa na ọ ga-eje nkwugharị na ndị ọcha na-enye ego. So ọ sị na ọ jekwe nkwugharị ahụ o wee fụ na ndị ọcha anara enye ego. Na nke mbụ bụ na o nwetara onye ọcha si ya na ọ chọrọ ọrụ. Onye ọcha si anya bịa ka onye ọrụ. Ọ bịarutezi ebe onye ọcha wee bupute ngedegwu wee si anya fịaba aka si anya tọpụ ụgọdọ. O wee si ha ọkwa isi m bịa ka inye m ọrụ ọ na-abụzi mụ fịaba aka m tọpụ ụgọdọ. O wee si na ọya akwa tọpụ ụgọdọ ka fakwọba ịkwọkịrịkwọ. O wee gbaa ọsọ wee pụọ. Onye ọcha wee si ya na ọ dị wicked. So ike gwụkwa si o wee necha anya gbapụ ọsọ wee na-akpọlikwa m onye ọcha si ya ọnya bụ ya bụ ọrụ isi ka inye m. Ọ si nke ahụ gakwa. O wee kpakwali ya alụ si ya na ụkwụghalịba nwe ka o si ga dress oyie hanging top ekpuchiri ike ọ na-aga na ogbe ndị ọcha ọ na-esheki ukwu si o wee jekwe wee yie hanging top ekpuchiri ike wee yie jeans nika dị tight wee na-esheki ukwu na-aga. Si fa wee fụkwa ya wee kpọọ ya abịa. Osi na ọ bịakwa ya na ya na-akara ụka o wee gwata anya na ọ chọkwa ime isi mekwa nke. Onye ọcha si ya na o jiri ego. O wee si onye ọcha ijiri ego kedu ihe ịchọ ka m na gị na-eme. Ọ gbapụkwa ọsọ na nke ahụ ọzọkwa bịa the same thing. Onye ọ gwakwa ego onye ahụ asị ya na o jiri ego ya na onye ahụ esekwe ike wee gwụ ya. O wee si ọ pụtara na ndị ọcha anara enyezi ego ọ ihe a ka ọ ga na-alụ na ọ chọzikwa ịlụ ụdị ọlụ a. O wee si ka o jekwurukwe die na ọ karịa ya mma. Si o wee jekwuru die wee jụkwa ya ka ọ bịa yọkwa mụ yọọ die jụkwa. So ụmụnne ọ dị ya nabatakwa ya ka ọ dị ya nabata ya. Unu tinye ọnụ ka unu yọọ die ka ọ nabatakwa ya maka abịa m jụọ ya ihe niile ahụ ọ gaghali onwe onye dị n'eli osi mba na ọ na-abụ onye ofe ego fajụ ọ gbapụ ọsọ na nwere onye ka dị n'eli. So
ihe m ji na-asị ka di ya nabata ya bụ na onwebere onye dị n'elie ịghọtago. So ya nabatakwana ya ka afa bibekwa ọfụma. Ụmụ nwaanyị unu jikwele ya mụta ihe. Ịbịa di gị kpọta gị, ị nọ na nke di gị na-eje ọrụ, ị nọrọ na-alụ housewife, ị na-esi nri, na-azacha ụlọ, na-asụ akwa, na-ede. Ọ bụrụ aka ka eji asụ akwa, ọ bụ washing machine ka eji asụ akwa. Ịma mmekwe ka ije lụtaba ego ị ga-anọ jukwa afọ ụmụ gị tolite iwe je lụtaba ego ịsọpọtụ dị gị ọ na-alụta ego kama mbọsị ojere ọrụ ije unu na-akpakọ ọlụ ọnụ. Bọsị ojere ọrụ ije lụchala obele. Ọ bụ ịghara adị na-eche ka ibunegebe moto ọsọsọ mebe bunegele mama gị moto lụba ụlọ. Mba, ị ka ga-emechekwa eme enye mana ị ga-cool good down. And ọzọkwa bụ ego na-abịa dị gị n'aka. Ọ bụrụ na ị na-asọpọtụ ezigbo nsọpọtụ, ọ na-eje ọrụ, ị na-erube isi, ọ bụ nyanwa ga-ewele ego golu mama gị moto ma papa gị wee ship olie. Even shipping a na-azụkwa ewu nnọọ onye ego egolu n'ụlọ maka ndị clearing agent na ndị otu na-alụzi alụlụ ana ma ndị polisi ma ndị kọstọm fa na-alụzi alụlụ ana. Ihe na-ewuzi bụ ịchọ igolu mama gị ma papa gị moto inye ndị dealers maka fasi eme jee America go cars America bunete na-ele fama ka fa na ndị kọstọm si eme. Ọ bụrụ mgbe gboo onye ọbụla na-ebunete moto from abroad ọ na-aga izi. Nke a kịta ifo kafasi ataget ndị Igbo eshipụrụ na-esi izi eshipụ ụfọdụ na-agakwa mana ọtụtụ akụkọ na-abịa ụtụtụ agafe. Ịchọ isi n'obodo oyibo bunete isi ebe ahụ ebunetekwe ọ na-agakwa mana ụfọdụ ọbụla agba ekpelichi, ụfọdụ akọ akụkọ, ụfọdụ akapụcha gị ego nwe ijigo moto ha akapụcha gị ya ịgbalụ ụzọ onwezighị ị ga-enweta na ya. So ụmụ nwaanyị na-abịa obodo oyibo unu ga-cool down, unu aghọtago. So obele ị ga-ịgbapụzi na maka na abịa ọfụma ọ na-afịa arụ and inwe ndidi rube isi emecha ọ ga-abalị gị. Ndewonu, biko tinye n'okwu ọnụ ya ọnụ di enye akpọbatakwa ya ọzọ mana gị bụ nwaanyị ịgbapụzikwana je na-ege onye si gị gbapụta ije na-ege ntị maka ọ dịrọ mma ịghọtago. Ka emesịa.